asụsụ Igbo na egwu a na-atụ na asụsụ Igbo n'ọdịnala Igbo nwere ike nwunye anya bụrụ ihe akọwapụtara n'ụdị pụrụ iche ka a gbaa mbọ echekwa asụsụ anyị na omenala anyị. Nke anụ bụ ndị okwu ha na-adagbu n'ala Igbo kwupụtara nke anụ wee na-agbasi mbọ ike etu ga-esi wee chekwa asụsụ na omenala ndị. Nke anụ bụ nke a gbara akaebe ya na mmemme ịwa ji nke ndị Eziowele na kansụl Idemili North dịka National President Anambra State Association of Town Unions ASATU chịkọbara Barrister Titus Akpaudo. Amakachi bụ ụzọ Okoye pụtara anyị akụkọ. Ọkaiwu Akpaudo onye nke bụkwazi President General nke na-enekọta Eziowele bụkwa onye so wee na-akwalite ihe ndị ahụ ekwesịrị ka na-eme iji wee na-ebunyi asụsụ Igbo enu site na iri ji nke o merubere ebe eze ọdịnala ya bụ obodo buli ụzọ wee waa ji nke mere na ha bụ ndị obodo na-erizi ya bụ ji. Ya bụ mmemme nke were ọnọdụ na be Ọkaiwu Akpaudo bụ nke dọtara ndị eji okwu ha agba izu na gọọmenti na ndị isi obodo dị iche iche nọ n'ime Anambra steeti ebe ha gbakọtara iji wee dọnyere ya bụ nwa amadi ukwu na mmerube ịwa ji nke arọ 2022. Ya bụ mmemme nke kpụrụ ọkụ n'ọnụ mgbe Ọkaiwu Akpaudo kpere ekpere ọjị ma gbakwazịa egwu nke egbenduọba eji mara ya bụ obodo. Otu onye eji azụmahịa na ịkwalite ihe Igbo mara bụ Chief Austin Ogwejiofor kọwara na iri ji ọhụụ bidorori n'oge gboo n'aka nna nna ha ma kelee Chineke maka ịdị mma ya wee nyere ndị na-akọ ọrụ nke mere na akọpụtara ji dịka ha na-elekwasị ji anya ka akụmakụ kacha akụmakụ. N'otu aka ahụ ka onye National Vice President ọhaneze ndị Igbo na Chairman Board of Trustees ASATU bụ Chief Damian Okeke Ogene kọwara na ji bụ nnukwu akụmakụ nke ndị Igbo nwere ma ọ na-ejikọta ndị Igbo n'obodo ọnụ. Na okwu ha dị iche iche ka onye Managing Director Anambra Broadcasting Service Sachido Obidiegwu na onye ji ọkọlọtọ nke ndị All Progressive Grand Alliance azọ ndọrọndọrọ ọchịchị na Idemili North and South Federal Constituency bụ Chief Ikenna Ihegbu sịrị na erim ji bụ otu ihe na-akwanye ugwu wee nyere ndị Igbo. Ọkaiwu Akpaudo bụ onye echiriri ugwu Nilọsọ n'Eziowele nke sitere n'aka eze ọdịnala obodo ahụ bụ Igwe Okonkwo Etusi ebe mmanwụ dị iche iche na egwu dị iche iche na ihe onyinye bụ ihe pụtara ihe na ya bụ mmemme erim ji emerubere. Abụ m Amaka Chibụzọ Koye maka akụkọ ụwa ABS.